anya na chi ya tagokwa azụ n'oge ahụike bụ akụ nke ụbọchị tata maka gị bụ onye na-abata kịta anyị na-echenye isi n'ụlọ ọ ka bụ na isi mbido telivishọn ebe ife niile na-eme ka ị nọ na ya ebe enwere ụmụazị dị mma nwekwa ndị mee gịnị dịkwa ka pusu aghara aja dịka nsigbu unu aka m bụkwa nwanne gị nwaanyị lọlọ 1 mụ na nwanne m nwaanyị ha Esther Ugonweje Adaeje Jemba ka nọkwa n'ebe a o nwere ihe ị na-ekwuru ọlọ banyere ọwa mmiri ị ma na o nwere ebe m na-aga otu mbọsị mgbe gafete n'ebe a isi si n'ime ọwa mmiri a wee pụta maka ọ da aga ụkwụ dị ka nkuru ume wee chọpụta wee bụrụ na nwaanyị bi n'akụkụ na-eme yosi akamụ owelu mmiri akamụ ohie ịma na onwe ihe siri isi ka mmiri akamụ na mmiri agwa onwe mmiri akamụ na-ehunye n'ime inezi anya n'ime ọwa mmiri a ụmụ ihe awụnyela abịazie na wee bịa see n'elu ikpukpu bịa nyochasie n'elu wee na-esi mgbe ihe bụ na gbata m n'obi mgbe ahụ ihe niile bi n'okirikiri a ka ha si eku ume n'ihe a si n'ọwa mmiri a adapụ n'anya ọzọ bụ enwere ụfọdụ ọwa mmiri ya abụ ịfụ o nwere ife ya afụ n'ime ọdọkọjuo ọkwa ya mere ndị na-achị anyị ji wee sị ka a na-ewepụta otu ụbọchị n'ọnwa ka e wee na-ekpocha ụmụ ihe ọwa mmiri a wee na-azacha okirikiri ebe anyị na-azụ ahịa ka o mee gịnị ka ọ dị ọcha mana onwe ndị ga-abụ apụtakwa mbọsị a ga-eji wee mee ihe nzacha na mkpocha ọ bụrụ mbọsị akafa ya aka asụmakwa ka nzukọ ka ọ bụrụ na ebe bi na yadị aka nzukọ yadị aka asụmakwa ka etute mmiri ka eme nna ife ahụ ejizi maka ya wee sị ka a na-edozi okirikiri ebe ibi ka ọ dị ọcha ọya bịazi na mmezu mbọsị a akagharịzi anya ịpụtazịa mgbe ọbụla isiri gbago isi gbada onwe gị ka ị na-eme ọbụkwa maka lọlọ imekwa na ọzọ dị ka ibie bụ ọtụtụ ahịa anyị nwegasịrị bụ ije n'ebe a na-azụ ahịa ọ bụrụ na ịpụta ha mbọsị a na-asị ka a na-eme nzacha na mkpocha nke ndị Igbo na-akpọ environmental ịpụta ha mbọsị aha ka isolu nye aka kpocha ebe ya eza o nwezi ndị ya bụ ha pụtazie mgbe ahịa pụta ha ewere ihe dị ka mpempe osisi ewere mpempe osisi ewere ya kpumigasịa ya jetaka ịnya na okwu akụkụ ọkacha wee mee gịnị dunia onye pụta ọbịanye nke onye pụta ọbịanye nke ya ịnepụzi ebe niile anya ọ dịka ebe ndị ala na-agba egwu ihe na-akọwatadịrị bụ ndị na-akpọsasị ụmụ ahịa a na-enume na ana ụfọdụ bịa ha were wọtapruf ha tọọ n'ala na-akpọsasị ahịa a na-enume ị na-enezi ya n'okirikiri ebe onye akpọsasịla ahịa ha na-enume inepụ anya ebe a efu nka inepụ anya ebe a ọkachasị na mmiri zoo gị nwe na-egozi ahịa ahụ ego inechasị okirikiri ebe akpọsara ahịa ndị a na-enume ka ị ga-esi zụọ nya bụ ahịa gị nwe na-ele nya bụ ahịa ele ka ọ si dị gị anyị ji nwanyị na-agbadata anyị ekwuo na nke dị n'ahịa anyị agbadata na ya dị ebe anyị bi ọkachasị na ndị bi na ọnụ ụlọ chemihu ka nchegihu ọ bụrụkwa na anyị na-akọ gị ọnụ abụrụkwa na anyị na-akọ ndị bi chemihu ka nchegihu asị na ka aka ha nwaanyị ka ọ na-atụkwasị di ya mana ọ bụrụ ebe anyị na-eje bụ ibirugodu n'ofu ọnụ ụlọ a etu siri debie ka ọ ga-adịrị gị etu ọ bụla isiri debie a sị na etu onye si gbazie akwa ya odinene ya etu ọ bụla isi debie ka ọ ga-adịrị gị mana ịma na o nwere ndị ga-ebiri na ụlọ maọbụ ndị bi n'ofu ọnụ ụlọ maọbụ ndị bi na manshọn maọbụ ndị bi na nke a na-akpọ skyscraper nke ọ bụla ibi na ya kwesịrị ka o mee gịnị ka idebe ya ọcha o nwere na ọtụtụ ya adịghị abụ ịbata ya gwa gị ha ya enwe onye na-azara ha ihe ndị bikweni na ya ebi ọkachasị ụmụ nwaanyị bi na ya a na-ada anya onye ya aza inezi anya ịbatazie na ya adị nke niile na-esi onwe kedu ndụmọdụ nwere ikwu inye gbasara ihe ọ bụ dị ya na ụdị ife a dị dịka ebe ebi ụdị a ọ bụrụ nke ị na-ada anya eke ọlụ eke maka na ịbịa n'ụdị ebe a na-ebikọ n'ụdị obibi a abịa eke ọlụ eke eme nzukọ eke ọlụ eke ọ bụrụ na ọ na-afiazi ya maka ụfọdụ ya na-edobe arụ ọka mbịazịa zaba
ekenye ka izuụka ole ọnya izuụka ọzọ ole ọnya tupu onye elozugasị mmadụ niile a ofu izuụka ofu izuụka unu ebidokwa n'isi meekwa zabịa iwu abụọkwa na ọsọsọ ndị bi na ofu ọnụ ụlọ o nwego onye abụdị onye nke m mụ na ya ọnọdụ ka mụ na ya ji ya wee mechacha ife anyị mee mgba bata bịa wee fụ nya ụlọ ebuka o enu na anafa bịa nke nwa na-asị na duplex mana ijezi ebe ọ na-esi nri iwepụta wee fụ ite wee maba ebu ọ bụrụ nke idobe imegodi n'ofu ọnụ ụlọ wee ite wee nke ama ebu iwee nepụzia onwe ife a na-adọba eji etinye ngaji ime ka iwepụta ngaji kelekele ọchịcha esi na ya wee nwachapụta nsị ogene dị ife wee tụtụrụ ife wee kọba afa mbọsị ya onye ahụ na-agbaghazi ihe lọrọ mbikekwa nsị a unu na-eghegharịkwa ife a ifu mmiri bunu a ma aṅụ mma nọdị ya na mpụọ n'ilo jebulu oche nọ nri mbata n'ụlọ nsị ka nka nọrọ ebe a ofu ife amakwasa na arụ ka ya na onye nwa si kama ihe ebunye ya HIV kama ihe ebunye ya AIDS gị bunye ya HIV ka ya jiri aka je develop ọ wee bụrụ ya nwa sị papa biko fa bunye m HIV ka m nwere aka nje develop luzie AIDS na ọ bụrụ fa ya egburu m ife anyị na-enekwado anyị ya bụ ndị Igbo na-asị na o nwere ọbụla nọ ndị Igbo na o nwere okwu a na-ekwu asị na mgbochi ọrịa ka ọgwụgwọ mma n'ọhịa anyị na-ejiri wee bịa n'ụbụ mgbochi ọrịa kakwa n'ọgwụgwọ mma ndụmọdụ ka anyị jiri wee bịa n'ụbọchị taa ihe ya bụ anyị na-eme anyị esi n'ọrịa anyị gbara ọrịa ọsọ anyị ekwuona banyere ogbe ihe na-emesasị ikuku anyị jere rọtọrọ ya aka anyị na-ekwuzi na ọwa mmiri ndị nwere ebe ha bi nwere ọwa mmiri a na-egwuchisi ọwa mmiri ebe niile ụfọdụ ya ebute onunu mmanya nya nke ndị oyibo akpọ bọtụ were ya tinye n'ime ọwa mmiri ụmụ awụzie ka mmadụ si ga bụ oyiwe anyị ọkpa mgbe e mere asị na ọtịta ngwere aba anya tatanus nna anyị bie gha ugwu kawa ka ndị ọtịlịbasi n'isi ihe a na-ekwu n'ime ya bụ mbọsị ọbụla ekwuru ka apụta ka eme mkpocha na nzacha kaba arụfụ na ime gịnị na isonye ya na okirikiri ebe ibi dị ọcha ya bụ na ị nọrọkwa na gịnị arụ ike anyị ekwuo na banyere ọwa mmiri a kwukwa na okirikiri ebe anyị bi ya bụ yaadị ebe ebi kwesịrị ka a na-aza ya ụtụtụ ọbụla ama m mgbe anyị nọ n'ụlọ ịmakwana ịga n'ụlọ n'obodo ebe anyị si wepụtasịa n'ebe dị iche iche anyị nọ na-agba mbọ ịmara na ndị nne na nna anyị kwesịrị ka a na-ewepụ ha aka ụzụ ụtụtụ nne na nna ndị nne anyị ebiliela zachasịa ebe niile ị mara ha enweghị ike isinye nri n'ọkụ na-ekporo ntụ n'ebe dị asịghị na ada esi nri na ntụọla na-alụ anyị azachasịcha kpoo ntụ onye ka na-esi dị na ntụ zaa kichin sachasịa efere mee ebe niile ụdị ezigbote ọcha tupu ha wee mere gịnị sikwasa nri n'ọkụ mana ụmụ nwaanyị agba ọhụrụ kịta ọtụtụ n'ime anyị mmadụ n'one na-eme ya anyị wee na-akpụkete mmadụ n'one na-esi nri n'ekwu ọkụ kịta anyị esigodoro nri n'ekwu ọkụ a na-esi n'ekwu oyibo mana onwe ya esikwasa nri n'ekwu oyibo a mana ọ ya ficha eficha eziokwu kezi ihe na-ekwu ịmụ na ebe anyị bi kwesịrị ka ọ na-adị ọcha ịma nke na-achụpụ nwa nwa gị afọ be di ya ekwentị eme n'ihe n'ọtụtụ ezinụlọ o nwere ụfọdụ ụmụ nwaanyị abịa eteta ụla n'ụtụtụ akpara ekwentị wee were ekwentị pigidie ndanachi ojiji a na-aga n'ilo a na-apị ekwentị echefuona na anyị asa efere ụtụtụ efere ka ị na-ekwu okwu ekpega ekpere wee zaa ụlọ ụtụtụ kpochie ebe etiri teta ụla a na-apị ekwentị ọ bụrụzi onye nwere nwa nje ozi ya esi nri nwa nje ozi ya asa efere nwa nje ozi ya asụ akwa nwa nje ozi ya agbago nke ọbụla ọ chetakwa nke ọ na-chetara ọ dịba iwe batazi enwere nke ịkwụziri
bụ nke kachasị na bụ i wee bata n'ezinụlọ nwaanyị mmadụ bi osisi ya nri owelu mmiri ọgbanye n'ime ite ọ hapụ ya ite a nwere ike na ebe a mkpụrụ ụbọchị ịbụọ ịtọ ịnọ ọmụọ ndu n'ime ya ị mara mgbe ahụ mụrụ ndu na ọ bụrụ na iji ezigbote mmiri ọkụ sụrụ asụ wee saa anya bụ ite ị mana iwere esisi ya nri ọya nụ ndị yeli nri onye ọbụla yabazi anụ imezi ọ dapụ ọpụta iduzi anyị ka maka ọ sị na ya ma akwa ife na-eme ụmụazị emewo ọkwa onye ọbụla o na afa na-aya na di ya na-aya nyanwa na-aya gaga nna anyị bịa ọ na-eme mgbe ọbụla ọnụ ya ama mmechi emechi ọ na-eme ya ọ na-emechi maka na ọ mara ife oyi ekwu. Gịnị na-ebute ọnyụnyụ na ọgbụgbọ? Ọrịa wụ kolera edebeghị ụmụ ihe ndị anyị ji esi nri ma ihe anyị na-aṅụ ọcha ọ na-ebute ọnyụnyụ na ọgbụgbọ ọ na-egbukwa mmadụ kacha gwogwonu ya bụ ọnyụnyụ na ọgbụgbọ ejunala ọtụtụ ndị mmadụ ala mmụọ. Ọtụtụ nwaanyị ka ị gafe nyesịa ụmụaka nri maọbụ ụmụ ha risịa nri ewere efere ji ri nri dowe n'akụkụ ijiji niile dị n'ụwa ochichari anụ na ya wee na-ebe n'elu o nwere ike ọ chọzi iji ya wee je weta nri ezosi otu amị ya na mmiri safa ọfịa onye aka na ọ ya asachapụ ya na ọmịa fiam na mmiri were ya maka uche ya ama ndị ya ọma nna anya ma na-asara ya asa ọ gwalụrụ anya osie n'ime mmiri wom ọmịa sam gwa ebe ọ na-eme ọsịsọ ka ọ wee je pịa na ekwentị o nwere ike ọ bụrụ na ọ pịnya ya na-eme ya otu a ana ime anya egheghe ọmịa sam were ya kwinya ochichara igo na ya ijiji be anya ọma akwa ọ sapụ ọkụ ya o were ya tinye nri ọzọ ka onye anyị esi wee daa ya na ịmana ihe a melụ ndị health center ebe a na-eji agba ntụtụ jiri wee na-amachi ihe a na-akpọ feeding bottle iji wee nye ụmụazị nri. Anyị ka ga-ekwu ihe gbasara ya bụ feeding bottle ka anyị jegodo nwe obere ezu ike ma chigata.